Ndewonu! Aha m ka bụ Oziọma. Today, we will be learning counting in Igbo part 2. So I have done counting in Igbo part 1, which is 1 to 100. So if you have not watched that video, check the description for the link to counting in Igbo language from 1 to 100. So today we'll be looking at counting in the Igbo language from 101 to 200. Okay? And we know that numbers in Igbo bụ ọnụ ọgụgụ. Ihe anyị na-akpọ nọmba n'asụsụ Igbo is ọnụ ọgụgụ. Ọnụ ọgụgụ. Ngwanụ ka anyị bido. 100 is otu narị. Otu narị. 101 otu narị na otu. Otu narị na otu. Remember I told you na means and. That's 101. Otu narị na otu. 102 otu narị na abụọ. Otu narị na abụọ. 103 otu narị na atọ. Otu narị na atọ. 104 otu narị na anọ. Otu narị na anọ. 105 otu narị na ise. Otu narị na ise. 106 otu narị na isii. Otu narị na isii. 107 otu narị na asaa. Otu narị na asaa. 108 otu narị na asatọ. Otu narị na asatọ. 110 otu narị na itoolu. Otu narị na itoolu. 111 otu narị na iri na otu. Otu narị na iri na otu. So you know that 10 is iri, 11 is iri na otu. So 111 is otu narị na iri na otu. 112 otu narị na iri na abụọ. Otu narị na iri na abụọ. 113 otu narị na iri na atọ. Otu narị na iri na atọ. 114 otu narị na iri na anọ. Otu narị na iri na anọ. 115 otu narị na iri na ise. Otu narị na iri na ise. 116 otu narị na iri na isii. Otu narị na iri na isii. 117 otu narị na iri na asaa. Otu narị na iri na asaa. 118 otu narị na iri na asatọ. Otu narị na iri na asatọ. 119 otu narị na iri na itoolu. Otu narị na iri na itoolu. 120 otu narị na iri abụọ. Remember, 20 is iri. abụọ. That means 10 in two places. That's 20. Iri abụọ. So 120 is otu narị na iri abụọ. 121, otu narị na iri abụọ na otu. Otu narị na iri abụọ na otu. 122, otu narị na iri abụọ na abụọ. Otu narị na iri abụọ na abụọ. 123, otu narị na iri abụọ na atọ. Otu narị na iri abụọ na atọ. 124, otu narị na iri abụọ na anọ. Otu narị na iri abụọ na anọ. 125, otu narị na iri abụọ na ise. Otu narị na iri abụọ na ise. 126, otu narị na iri abụọ na isii. Otu narị na iri abụọ na isii. 127, otu narị na iri abụọ na asaa. Otu narị na iri abụọ na asaa. 128, otu narị na iri abụọ na asatọ. Otu narị na iri abụọ na asatọ. 129, otu narị na iri abụọ na itoolu. Otu narị na iri abụọ na itoolu. 130, otu narị na iri atọ. 30 is iri atọ. So 130 becomes otu narị na iri atọ. 131 is otu narị na iri atọ na otu. Otu narị na iri atọ na otu. 132, otu narị na iri atọ na abụọ. Otu narị na iri atọ na abụọ. 133, otu narị na iri atọ na atọ. Otu narị na iri atọ na atọ. 134, otu narị na iri atọ na anọ. Otu narị na iri atọ na anọ. 135, otu narị na iri atọ na ise. Otu narị na iri atọ na ise. 136, otu narị na iri atọ na isii. Otu narị na iri atọ na isii. 137, otu narị na iri atọ na asaa. Otu narị na iri atọ na asaa. 138, otu narị na iri atọ na asatọ. Otu narị na iri atọ na asatọ. 139, otu narị na iri atọ na itoolu. Otu narị na 39, 140. 140, 140. So 40 is iri anọ. 141, 141, 141, 142, 142, 142, 143, 143, 143, 144, 144, 144, 145, 145, 145, 146, 146, 146, 147, 147, 147, 148, 148, 148, 149, 149, 149, 150, 150, 150. 50 is 50. 151, 151, 151, 152, 152, 152, 153, 153, 153, 154, 154, 154, 155, 155, 155, 156, 156, 156, 157, 157, 157, 158, 158, 158, 159, 159, 159, 160, 160, 160. 60 is iri isii. 161. 161. 161. 162. 162. 162. 163. 163. 163. 164. 164. 164. 165. 165. 165. 166. 166. 166. 167. 167. 167. 168. 168. 168. 169. 169. 169. 170. 170. 170. 70 is iri asaa. 171. 171. 171. 172. 172. 172. 173. 173. 173. 174. 174. 174. 175. 175. 175. 176. 176. 176. 177. 177. 177. 178. 178. 178. 179. 179. 179. 180. 180. 180. 181. 181, 181, 182, 182, 182, 183, 183, 183, 184, 184, 184, 185, 185, 185, 186, 186, 186, 187, 187, 187, 188, 188, 188, 189, 189, 189, 190, 190, 190, 191, 191, 191, 192, 192, 192, 193, 193, 193, 194, 194, 194, 195, 195, 195, 196, 196, 196, 197, 197, 197, 198, 198, 198, 199, 199, 199, 200, 200, 200, 200. That's to say 100 in two places. See you next time. Please like, share, and to join our upcoming Igbo group class, check description and comment section. Bye. Ka ọ dịnụ.